Many people are Igbo spirituality. If we put Igbo spirituality, some people shall have ordinal. Ordinal is not Igbo spirituality. Ordinal, the entire body of what Igbo is all about. Both their political structure, their agriculture, their education, everything that comprises Igbo. But then if I say metaphysics, which is Igbo spirituality, Gekumoku Ayajoko. Ayajoko. Yao Ahujoku. Ahujoku means Ihuju Oku. Because he may hold you Oku. The last process. Many people are my in the way they G. Because oh, in there. I have one night work. To go to Nament. I say, Okomakija. Keka Makia. He says, I will can you Ojimabia. I'm not going to tell you. He said, oh, Yamado. I have to go one of the work be there. I him, Okoma would be educated. He said, oh, we as Naga, he said, make a lepon as Miss Mamma. As I'm king, Grandma. I should not get to go back. To go back. I know I will be good. I will be good. I don't know what I mean. Help me get it. I will be good. As you know, he said, he said, I don't know why you do that. There's a more. And I told I get to Guatemala, okay, a few. No, will be. To go back to I'm I don't want to find you. I don't want to find I want to do one more kind of. If you know, he has a television called Nami. They are the ones going to unify on web on web website. People Facebook, Twitter, Instagram. You go on TV, and they will change unify on the system. We are discussing on something. This is my brother. Because I want him to make a leave. Because people you have to do so, make a voice. Okay. Igbo spirituality. Now, many people are Igbo spirituality. If we put Igbo spirituality, some people shall have ordinal. Ordinal is not Igbo spirituality. Ordinal, the entire body of what Igbo is all about. Both their political structure, their agriculture, their education, everything that comprises Igbo. But then if I say metaphysics, which is Igbo spirituality, Gekumoku Ayajoko. Ayajoko. Yao Ahujoku. Ahujoku means Ihuju Oku. Because he may hold you Oku. The last process. Many people are my in the way they G. Because G with the clamors of everything Igbo mega. Although many people that wear different names, like Igbo na that wear Bubuzo. But all quite the same religion. But when him in there that wear him that way, because if we get him an Igbo and we have a library like in Dutch, Igbo may him install into celebrations, events, and the name of places. So you can only put linguistics, and then when a place or an event back up, and then what the because on down Igbo library.
So enweghị ndị ere ha ama agbata ihe gbasara iri ji with the clamors of ihe niile ndị Igbo eji eme, and that is why it comes at the beginning of the year. Unlike what we were told that mbido for February or March, no. Ndị Igbo is 6 months apart from nwa bekee because of the equator. Mbido afọ anyị 6 months nwa bekee mecha ka ya. Normally mbido afọ nwa bekee ga March, not January. Because if our calendar, the 2 last months, according to the Gregorian calendar, was January and February. March was the beginning of the year. But they sold the idea to our people that now, January 1st, we are at the 11th month. Because the question you ask yourself is that, how did the 12th month end up answering number 10? Because December means 10. Yeah. November means 11, means 9. October means 8. September means 7. So how can you now have it, the 12th month? Yeah, I got number 10. 11th month, I got number 9. The 10th month, I got number 8. Will make no sense. Really? So, you cannot be in the same frame with Mwabeke. You are 6 months apart. You are. Whether you are 6 months apart. So, when we just celebrated the burying of the sun on December 21st, 22nd, and 23rd. We do our own on June 21st, 22nd, and 23rd. So at New Year, our proper New Year na September 20-something. You are. Yeah. Now, but because we've been sold so many lies in the Igbo, and all those things in place. Now, when you are aga, but all Chinabo, Anya na Sunday begins. Anya na to say, she need me here, ni or home. Bah, Makama gine kuka, me le mahi kuka, on the man. Makaheni ni Igbo mega, a clear of Igbo. Warren Wagner, Henny Igbo mega, a clear of Igbo. Ibonine, one of 4, Jimmo. You are, but of 4 heckley and you say. Maka every 5 different eras. Here we had to go on one night. Yes, I'm a boy. Here we had to go on one night and daily. You are telling me personal about this video. But I had to go on because Apia are settlers. Eri who the last settler that labor. Oh, so when you go, but era on the capacity came baby. Yeah, that was the era we were in before what became a man interrupt our civilization. Or he may remember the era. Oh, because the only era. No. And I'll give them the credit. And one of the first people who may establish a kingdom. Now, Igbo. Igbo who kingdom before. Because no Igbo man is a subject. That's why you know chance bona fide citizens of a Igbo. In a kingdom, when the implication. When you have a kingdom, there is only one citizen who is the king. Every other person is a subject. And only Igbo subject because only Igbo Buragesha or Karamad or Karam for going to reduce to an ordinary subject. It was the implication of that. So a member established a kingdom only. They had their headquarters at Igbo. Kwa hemele today one day Bukuzoga in the Wishibo and that Wishibo. Liengu Hungolu la Ishibo. Igbo people cannot even remember Igbo because here I almost more than 1 million years. Anything you can remember is just recent. Because Uri, about 900 AD, ka Eri settled na Igbo. 900 AD, ka Eri settled na Igbo. Hapo heyo nyo la klemoka. The core people who call Igbo, wunde jabo Isun Igbo. Isun Igbo, on tukage pedoga Isochi, Isun Jaba. Isofia, Isoma, even in Doka, even in Dowe. All of them are Gisu, but Oswongo Isu, when they choose to maintain the name. Epus on Igbo. And what can I for? It might be a second Nanibo, and one head and Nanibo. And when at a particular point, people will be my Banguma or Barabanguma Wahe. In my head, it can be a beautiful community philosophy. Yes. So a city done she let honey game me. Ka happy in a war bar. Oh, Maka, a can offer Miramuji Urundibo.
onye gafọ asị gị nna anyị Igbo jikwara m onye ka ama onye ke nwanne ọwa ashawa akụkọ mbe akụkọ ndị ụka iwe na akụkọ Adam na Eve iwara ọ ga-agwa gị sị gị dat ndị Igbo ndị mfu n'ala enweghị ebe anyị si bịa anyị ndị mfu n'ala bikọs ndị isi ụlọ anụ iwara dere nwere oge eji akpọ abịarasị gị Igbo onu n'ụlọ na Igbo onu n'oru na oru Igbo ahụ ekwugo okwu ya ma ndị Igbo baba shi ala Igbo fụma jema outside Igbo land jena eme establish kingdom ọ ma enwere oge oru Igbo and this period ngwa gị lastịrị at least aka ebe 250,000 aka nke oru Igbo after isu ebe 250,000 years I don't want to exaggerate because ọ nọ n'ọdụ iwala before abanwezi reverse migration again people are amahu back ọ akụkọ idu akọga anafọ asị gị onye ka ejikwara m idu nwoke no ha ewu ndị bịara anyị because amahụ that na enwere ofe enwere and na-ewe ofe ahụ maka Igbo shi gị eze bụ iro ofu isu enweghị onye ga-awụ eze ofe ekereke chi onweghị onye ga-awụ eze ashoke a ga-eji mee leadership wo by age itoru ogo ga-agbago ogo iwala preside ma over meeting ụmụnna gị from ụmụnna gị ga-aba ke community enwere ya ịrụkwana ala iwala ya na ụna gị and for you ịnụ no that age no ebe 100 and something years eleghị na arụ ga-ala fọ kama na nka ị gachi imezi ụzọ gị ma ọ gaala gị enwere ya enweghị onye kwugo okwu eze ha na-eje mee young men and young and men ndị aka furu megharaghị eme mmụọ ọzọ na nwe ji wisdom eme nwe nze maka judgment so ndị ọha na-agbakọ ọkpọba ndị nze ụfọdụ iji pass sound judgment the ndị ọzọ because of enwere interest na community anwụ na ndị ji eme sure na udu and na mobilize ụmụ youth eme onwe ha eri aṅa na community but the main security enwere na ndị Igbo onjikasị gị Igbo enwe polisi Igbo enwe ha na-ewu the masquerade mmanwụ ọkwana ka Igbo eji alụ ọkụ ya obodo enwe mmanwụ enwe otu mmanwụ ha mere nwe ọ anyị kụzila ndị ụka ihe enwe eji akpọ night the night crusaders the night temples ọ anyị kụzila ndị ụka ọ otu mmanwụ ka echi ka nwe chịkọpụrụ ihe night ahụ wala ndị ọzọ jikwa lead war but enwere nke ị ga-abarịla mmanwụ tupu ahapụ gị heri aṅa aka ọ njikasị isi gị ọ mmanwụ ka eji agwa eze ụka ọ ndị ahụ nụ mmanwụ ndị eji eme ha ejila eme ọ Igbo ya chigo onwe m ọkpa iji anụgo oge oru aga oge idu aga ya mmụọ nwanne anyị ndị ka ahụ gbaghara agbahụ jiri ọ njikọ abedo onye bi na-agbagashi anwụ jikwara shi from Egypt onye galashi anwụ jikwara shi from Egypt because that was at a particular point they left ndị ahụ bidoro Egypt to shi from ebe jemaje build Egyptian civilization ịma na Chinabụ a na-amụ ụmụ anyị ndị ụfọdụ mụgụ ụmụ abroad ụmụaka tokwa nwụcha nwa chọba ihe ebe nwụchọgịla ha ebe ahụ mpa nwe hụrụ shi ịhụrụ dị na gị ahụkwa ndị rịta ọrụ ga-arịta ga but ma nwa na bedoro hụ shi that idea nwopa shi ebe North Africa ebe ahụ yoga ndị isu a naba ahụkwa ya isucha nwa chọ eze bụ iro ịhụrụ ya ndị isu agbachia echigidere na nwụtụrụ nwa bekee asatọ ma nwa bekee bịara the only two communities n'ala Igbo nwere eze wụ Arọ Ọnịcha na Nri because ndị Igbo achọghị ya because ahụ ga-apa jealousy ahụ ga-apa ekwere ahụ ga-apa ntisa ahụ achọghị ya nwa bekee forced this eze system on ndị Igbo because that was the only way they can rule ya arịla ṅụ easy ọ bụ omenala Igbo iwara and nri na ụka ekwanụ nwe an opportunity because eri bịara du ishi a ga-emegide Igbo nabara ya but mmụọ baba amụmụ nri efil osha anyị enwe na warriors na ụmụ nwanne ya the wage war against ndị nabara nwa nabara ma nwa bara sa nwere ndị akpụgo ụsọ ndị a na-akpụgo ụsọ ahụ ma bara eji ewu oge mụrụ ndị Igbo ma ịbara akpụnwụ dekwara asha ahụ nwere ndị nwomitere kpụgo ụsọ ndị a na-achị ole ebe ọ ndị Igbo ahụ nwomitere ndị Ọka ka nwomitere but when they conquered that ọmambara eri ebe ahụ
nwa eji influence nwo na shiga nwa na shiga ọzọ anwụ na shiga ke nwa na bega ke nwa sha nwa wishi Igbo ị na wishi Igbo nwanne wishi Igbo agwara ma ndị eri foro ekwe sha nna ele ihe nni la ji wishi Igbo an unu ji ofu Igbo anwụ fọ nnu ji pụta ọkụ Igbo ka nnu ji anwụ ji afọ Igbo arụ a contest ga mpa but agwara m shi wishi Igbo Kendi ji ofu Igbo agba Igbo nwere ọ bịara in 5 stages gị ji ofu Igbo ele ka iji ofu isu Igbo ọ iji ofu olu iji ofu idu ọ iji ofu agbaja ọ kenri ka iji ele ka iji ịmasị ihe mere ni otu onye one man afọ abịa onye isi ndị Igbo because ekere ihe nga ise gị n'otu ịkọla anọ enwere na abụghị ndị mmadụ kwa onye bụ ahịa eke ọka enye ahịa ọka ya a gwara gị sị gị that you need to achọ ihe eme ala Igbo na a ga-achọgharịla nga ihe ise ndị ehimara isi otu isi ya wụ isu a ga-achọ aga ihe ise ndị and ndị isu kwanụ scattered anụ Anambra anụ almost the whole of Ebonyi more than 90% of Imo State anụ Abia State enwere ọdụ Anambra adịghị mọ ya na efi na-aga afọ a cha ha ma nwo isi ahụ na-awụ gị just rụbịa 1100 years ago agịwụ isi Igbo enwere ihe ma onye bi n'Ikpuga a France a Paris mashi ya what is the first name of your Oba ya kpọla m chia then Bini too young. Because if you can name the first name of your Oba, that means you plan not more than 5,000 years. Let's hear facts. They prove themselves. And we can do what? Kabiri no no do. Umi bo banyo kabiri no no do.